Thank you, sir. Thank you very much. Díke Ugbaja nwekọma ichie ya na amara oji ọbụla eziokwu akwa amụrụ ụbọchị afọ ime ojii saa abụla eziokwu akwa ekwe na agharị ya ọnụ ikoro na agharị ya ọnụ ọjị na-akpọ gị ọja na-akpọ gị ikwukwa ka ị ga-ekwu ọ ga-abụ okwu ma ga-ekwu ka ị ga-ekwu ọ ga-awa gị n'afa eneni ya dịka anya n'obodo ọtụ aka ndị omeligbo gboo ebe ka ọ dike mbọsị ọgụ were ọnụma ma aja amali ndị ọ ga-egbu na ndị ọhịa azọ azọ ma afụghị ebu na ma agaghị eni dike edekata ka dike mere n'obodo ewere ebu na n'anya aka dike mbọsị ọgụdo mụ na gị kwali akwali enyi ewu na ewu n'obi ọkụkọ ji atụ n'ume eleele otu njem onwe m Díke Ugbaja dike ọma ede ihe nkịta pụrụ oji ebe ọdụ zigizigi odogwu bara mgbọrọgwụ n'ọdịnala Igbo dede ekele gị ọdụ na-akpọ gị mgbe m na-akpọ gị nwa nwokwu na-akpọkwa gị Deme ekele gị ọjazi amụrụ na nne Obi Deme Igbo kwenu ya ekene m nze ekene m okoro ekene m ọmara ekene m ofeke mmegbu ya nkenke maka na oge adịrọ ihe a bụ okwu nnabata na-egbughị oge afọ mbụ Díke nwa Ugbaja abụ m ọzọ onye buru chi ya ụzọ gbagbuo onwe ya n'ọsọ dogwa mụrụ mbọsị afọ m oji asaa ekenere m unu niile asị m unu nnọọ na mmemme KaAnyiTụọlo nke a bụ izizi anyị na-eme ya n'Ọnịcha. Anyị emeela KaAnyiTụọlo ahọ ise, nke a bụ ahọ ise anyị na-eme KaAnyiTụọlo. Commissioner of Culture kwesịrị ịbịa ebe a taa mana ụbọchị taa bujuru aka. Ọ bịara nke anyị merụ last year n'Ọka, mana ndị niile bịara ebe a dị oke mkpa, nwoke ma nwaanyị, onye ọbụla rapụrụ ihe ọ na-eme wee sị na ya chọrọ ka Igbo zaa afa maka na nwa na-azụ afa nna ya nara eme ihe ọjọọ. Ekenere m unu niile, onye ka m ga-akpọghara ibe ya, mana nna m kpọrọ m nzọ sị m na n'isi bụ na mba ezuo, ya bụ na m ga-akpọ just ụfọdụ ka o wee zuo. N'isi mbido asị Maazị Eze ha odogwu, ihe m ji etu ya afa, ihe m ji ekene gị bụ na taa anyị kwụ ịbụrụ na iru eji afụ ọdịnala na omenala Igbo. Ụbọchị akpọrọ m ụka asị m na o nwere ihe na-eme, anyị na-eme ọgbakọ anyị asị na o nwere ihe na-eme na Igbo love themselves, esi onye ọbụla dere jụ n'ihe ọma chọrọ ime na egbe jere mba na ọ na-anata n'oge etulu ugo wee nata Díke. Mgbe m bịara na Igbo love themselves, agwalụ ha sị ha n'ihe ọma mere anyị, n'ihe ọma mere ndị ọdịnala, na ebe gọọmenti nọkọtara cheta anyị kwa egbe bịakwute anyị bụrụ